No problem. No. Hey! Oh, guy, Jesus! There is God. Oh. He shock you. Okay. But nothing. This one. No problem. You're a mumu man. Hello, my so. You're a mumu man. Make one so before you now, you after you now, you. Him and the bice. Ihe nwoke nye nwoke ibie bụ na jideru. Maka na ndị Igbo sị na ọkọkọba nwoke o jekwuru mmadụ ibie mana ọkọba ewu ọchụba osisi. Ọ ga-emechi ọnụ ebe a ka ife ịchọ ka ndị bunu wee na-asị ya na ndị Igbo. Achọrọ m ịgbaza nzam. Condom. Mana ejiro m ka ọ da ma Condom. Condom ka ịchọ. Ama m na enwe ya. Condom eme. Na wafọ yi. Man mo isa. Kpọkpọm. Ịkwapụ. Mekwe. Nwoke na-enwe ezi condom. Ya. Ama m Chukwugozie. Na ya. Chukwugozie m na condom. Ọga. Yo dị ebe a. Ọkwa ị na-afụ ya? Enwere m ya. Ụtọ. Afọ m ya. 15,000. Repete. 15,000. Encore. 15,000. Maka gịnị? Maka na ị need ya kwam. Ọhịa mere na Nigeria adịrọ mma. Ọhịa mere na ụfọdụ ndị Igbo ji wee dị wicked. Mass inhumanity to mans. And you see an example ya. Chọrọ condom ka ị na-enye m 15,000. Ndị ebe a nwa abụnye m HIV, gonorrhea, syphilis, staphylococcus aureus, candidiasis with ọtangari. 2005 agwọ m fancha niile. Ego na bụ ace, imejigo condom 15,000. Ọ bụ ọkwa fọsụ na ụzọ ịma na anwere ka na anya n'igwe iwere ịma Johnson ebe ị ga-apụ ego tie. Nke a bụrụ asụrụ gị fọs. Ejiro m egbesi gị na ya 15,000 na condom welu nye m ego. Egosi gị gosi gị na m nwere ya. Agbalanze. Achọ m ijiri gị ọfọ. Ihe enye m condom ka ọ na ihe enye m. Agbalanze, ihe enye m condom ka ọ na ihe enye m. Agbalanze, degoro m anya na mkpụrụ anya si m onye obodo, I will not give you condom. I look into your eyes, onye obodo, with a smile on my face. I will not give you condom. You want? He shock you. Agbalanze n'anya, mmanya gị ife mgbọrọ ịtọ. After mgbọrọ ịtọ ahụ enyo ha na ihe ọgọ ọzọ ka m bend ya. Ihe ọgọ ọzọ mpam. Agbalanze nye m condom 1. Agbalanze nye m condom 2. Goyi. Nye m condom 3. Over. Agbalanze anya si na m. Forget it. Agbalanze, forget it. Uche gị bụ na n'anya anyụ nwa ọkụ ya. Ka nke oge na. Nee. Ma ịchọ ha. Onye obodo ma ọsụ nyụọ ebe condom adịrọ. Ayo use nylon. Yeah, nylon. Ebe condom adịrọ use nylon. I must nyụọ nwa. You cannot stop my shine. Agbalanze, you cannot stop my nyụọ. Mana ife ị na-eta, dee ya n'akwụkwọ n'imechogo onye obodo. On a very good day, me take this matter. Ebe condom adịrọ, I will use this. Agbalanze, I will use this. Onyonyo bụ onyonyo. Man, they never leave you. They have left you behind. Shot by the Gardener Vigorous.